This is the Master Prophet Young Joshua Yawins, the working one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufan. Upochita 4th of December 2025. I been across one video, and that video will be between onye na-akpọ Ikenga. Ọ na-ekwu okwu ya sị na ya chọrọ ka akwụgbuo Nnamdi Kanu, na ihe ya na-ekwu na ihe ya na-agwa ha wụ sị ka ha gbuo Nnamdi Kanu, Nnamdi Ezebiro. And that video aga m etinye here, okay, play. But before that time, achọrọ m ka nnọ mata na ọgba aghara nọ n'ala Igbo Nnamdi Kanu ekwu n'okwu ya in the past, si na onye ọbụla wepụ aka na ihe ọbụla that has to do with ịkpafu ọbara ndị mmadụ n'ala Igbo. Nnamdi Kanu ekwu onye, and also Nnamdi Kanu kpọrọ ndị DOS led by Chikedoziem, si Chikedoziem unify ya the family, kpọkọta ndị IPOB ọnụ ka enwe udo, so that ka ghara ịdị na-enwe egide ha ga-agba ọzọ. And you have to understand that ndị a na-eme ihe ndị a ha na-eme na ala Igbo has nothing to do with Nnamdi Kanu. But Ikenga si na-akọwa na Nnamdi Kanu na-egbuchi ndị a na-egbu n'ala Igbo. Ihe agbaramanya mmiri. You have to understand that DOS led by Chikedoziem na ndị otu ya has been saying over the months that na ha chọrọ ka Ikenga ka nọkwa na IPOB, na ha chọrọ ka Ikenga na urukwa na ha media warrior. And finally their media warrior apụta si na ya kwadoro ka egbuo Nnamdi Kanu. That voice video nọ na social media, ọ nọkwa na Twitter, ọ nọ na X, ọ nọkwa na Facebook, ọ nọkwa na YouTube, but achọghị m ịkpọ ya otu o jitere. Ọ naanị dị olu onye kwuru okwu ka m ga-akpọ. But having said that, achọrọ m iji ohere asị ndị DOS ihure megbuo nnụ, and ana m asị ha ka ha wuru DOS member plus including Chikedoziem, asị m ha step down. Ha step down ka Nnamdi Kanu nwee ike ime appoint a new DOS members, so that ka enwe ike unify ya family, ka enwe udo na Biafran land. Ihe mere eji nwee egide a ga-agba ọzọ wụ na Chikedoziem jụrụ na aga unify IPOB. Chikedoziem jụrụ igere Nnamdi Kanu ntị. Chikedoziem jụrụ ime ihe Nnamdi Kanu gwara ya mee, unify ya IPOB ka enwe udo. Ọ jụrụ ajụ. And ihe mere ni eji nwee ọdịsi egide a ga-agba ọzọ ndị na-akpafu ọbara n'ala Igbo. You have to understand before I continue saying, onye ọbụla na-egbu ọchụ n'ala Igbo aka m anọghị ya. And then Nnamdi Kanu ekwu onye ya, anna m go jiri oji to lawyers si ha gwa ha na onye ọbụla na-eme ihe ọbụla siri ike n'ala Igbo na-ewepụ aka. But this Ikenga atụrụ South Africa pụta na social media na-asị na ya chọrọ ka egbuo ka akwụgbuo Nnamdi Ezebiro. Ele ndị na-eyige DOS Chikedoziem aja n'ukwu. You have to understand that iwuru ndị na-eyige Chikedoziem aga n'ukwu, you are against Nnamdi Kanu, and that is the fact. So biko geno this voice recording and they chọọ no video ya. Ahụrụ m ka Ikenga kwugo ihe a na video, ihe ahụ AI aya kwuru ya n'ọnụ ya. And that hilos ndị polisi na ọgba ha gwogwo
day was my first day. Kambo wama ahube mdoshi mavadi who kidnappers. So how many police people can help Babul instantly? Four. Up to today, I see they take care of those police people, their family. Four with family. Police people, man, they put a court. Nowhere on your police here. Nowhere anybody. No, I wish. You make in Nigeria. You know when we won in Nigeria, we name a lot of politics. If not, none the car they could say hang. That's what I demanded. And Hassan and the wicked. How would 4 policemen instantly? Comment. About it. Ihe megbuo ndị ịmana since eji chụọ lawyer nke mbụ Nnamdi Kanu chụrụ achụ maka na ndị DOS afụrụ kweshinala si na ha ga-ekpe onwe ihe ọbụla barrister lawyer Ejimakor mere ọrị ha mma ihe anọ ha wụ on a daily basis ha na-criticize Ejimakor na-criticize even though na this guy this barrister dere all the whole akwụkwọ niile edere ọ ya dere ya every file na-enwere all around the world all barrister lawyer Ejimakor dere ya but still aka ha na-epush tokwa. I have come to understand that ọwụhụ barrister lawyer Ejimakor ka ha na-achụ ọwụhụ nne ya anya ka ha na-achụ ọwụhụ Kanu nta ka ha na-achụ onye ha na-achụ Nnamdi Kanu Nnamdi Ezebiro, and that is the fact. Ana m akpọ ndị DOS ka ha ji ihure ka ha niile resign ya ka ejie Nnamdi Kanu oji ka onwe ike ime appoint new DOS members so that ka enwe ike unify ya family ka achọ otu a ga-eji nwee udo n'ala Igbo maka ọchụ ha na-egbu n'ala Igbo ọbara na-akpafu n'ala Igbo ọ dị mma ndị Igbo na-egbuzi ndị Igbo otu a na-eji ahụ ndị na-eme ihe a na-eme awụzi ihe IPOB members ọ ndị chọrọ ihe ọzọ onye ọbụla na-akpafu ọbara n'ala Igbo onye ọbụla na-atụrụ mmadụ n'ala Igbo imege ihe in the name of Nnamdi Kanu imege nkwe ihe in the name of Biafra imegere n'onwe gị ama m nke ahụ because anụla m oji Nnamdi Kanu jiri Nnamdi Kanu ejie n'oji a couple of time ojie na barrister lawyer Ejimakor ojie na Maxwell ojie na Prince Mandela ojie na oji niile o dechana ihe o dechere si ka enwe udo n'ala Igbo ka unify ya IPOB ka enwe udo be Chikedozie m ajụ Chikedozie m ị chọrọ ka IPOB gbachashia ana m akpọ gị today wụ 4th of December 2025 ka nnụ niile ka nnụ step down ka Nnamdi Kanu nwee ike setie a caretaker committee gonna lead the IPOB and more especially unify the family ka enwe udo ndewonu grenụ this video na mama he lost the police in Obaha go. That day was my first day. Kambo wama ahube mdoshi mavadi who kidnappers. So how many police people can help Babul instantly? Four. Up to today, I see they take care of those police people, their family. Four with family. Police people, man, they put a court. Nowhere on the police here. Nowhere anybody. No, I wish. You make in Nigeria. You know when we won in Nigeria, we name a lot of politics. If not, none the car they could say hang. That's what I demanded. And Hassan and the wicked. How would 4 policemen instantly?